ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu na Ugochi tụbọrọ na temple nke dị n'Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tụbọrọ na temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ afọ, asị m na afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Asị m na ihe anyị amara anyị ama anyị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu nwere mgbochi. Asịrị m ka anyị ga-eje n'obodo n'ara obodo, anyị gbuo n'ihu na anyị egbute mma, anyị gbuo n'azụ anyị egbute mma, anyị gbuo n'aka nri anyị egbute mma, anyị gbukwazi n'aka ebe na anyị egbute mma. Asị m ebe belu belu nkesi ibi ebe na anyị gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya ihe m kwuru. Asị m onye si ihe anyị ji wee dịrị anyị dị gbuo onye nwa na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Ise n'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ gịnị bụ ATR, African Traditional Religion. Is it recognized by government? Is it a registered organization? Is it a registered religion? Okpukpere n'obodo a, ihe niile kwesịrị ịma gbasara ya. Ka bụ isiokwu anyị. So gee ntị, ụcha ntị gị nke ọma, sonyere anyị. I can tell you now what you are about to hear today. I can tell you majority of it you have not heard about them before. I can tell you, so to some people, what I'm about to say today is 100% new to them. Yes. Mana before I gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị na anyị ga-eweta ya n'isi njedebe bụ echi. So ndị niile sonyere anyị na aja ga-enwetakwa ihe onyonyo etu ya bụ aja nke ọnwa Julaị si bịa n'isi njedebe. Ndị ga sikwu anyị ga-egbu ebulu, achụcha aja dị iche iche, anyị gbuo ebulu wee chịkọta ya, mekwa anyị sara aka dị na ya. Ka bụ ihe kwesịrị ịma. So ndị sonyere anyị ga-enweta ihe onyonyo. Ụnụ mana adị m esepụta ihe ọrụ na soshal midia maka na ọ dịrọ mkpa. Then so ndị ọ gbasara bụ ndị ga-enweta onyonyo ka afọ ka o si bịara njedebe. Nke abụọ bụ na ọ bụrụ na isonyeghị na nke ọnwa na ịchọrọ isonye na nke ọnwa Ọgọst na-abịanụ, ihe ị ga-eme bụ ịchaatị m na WhatsApp, forward ya 3 prayer request. Ọ bụrụ na isobeghị na aja mbụ, aja anyị na-achụ kwa ọnwa ọbụla ọ na-last for 14 days. Nke ọnwa Julaị ya, nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 6 last ya 14 days wee chịkọta ya. So echi isonye na ihe ị ga-eme bụ a chat na WhatsApp, send there 3 prayer requests, then mail donation token to the account. Mmenye gị na ọbụ na chat ya. Ndị na-esonye bụ na aja amadugo the account ha ji send the token to support the aja a na-achụ 14 days. Aja mbụ n'elu na aja pụta ihe. Then n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Mana before anyị gaa n'iru, echefuna ATR, African Traditional Religion. Ihe niile from A to Z ị ya amata na ụfọdụ ihe mabụghị. Ma bifo anyị gaa n'iru, anyị ga-azụ okwu n'ala wee kelee ndị afụrụ anya. Anyị ga-ejikwa egwu anyị wee gbalite.
Chineke furu ka eme ụlọ o mere n'ime ndụ m mgbe bụrụ onye akaebe. Ọ bụ akụkọ ihe mere n'ime ndụ m ka chọrọ ka m kọọrọ gị. Ọ bụ akụkọ mere eme. N'arọ 2020 mgbe enwe COVID-19, precisely 7th of April, ị ga-elota that total lockdown enwere nationwide. Mana before that total lockdown na 7th of April ka m si Abuja wee nata n'ala be nna m. Mana before nke eme, a na-akpọbụ m ọkpụkpọ oku ka m bịazi oku m akpọrọ m ịzọ ndụ ndị mmadụ iji onyinye amara Chineke nyere. Mana maka iyi na-eriri m eri site na ndị ụka ọbịa, agbakụnyere m eziokwu ndị nna nna na-akpọ m ka m bịa jere Chukwu na mmadụ ozi. Mana mgbe mpịawa azụ mbido, ihe ji wee kọba akụkọ ahụ maka gị onye akpọrọ ọrụ, ị nwere ike iso na ndị na-agba ọsọ dịka Jona. Ihe dịka ihe mere Jona na-eme ọtụtụ ndị mmadụ n'ụbọchị taa. Maka na agwa Jona nye jere obodo Ninive ka ọ gazie ozi wee gwa ndị mmadụ ka ha si n'ajọ omume wee chegharịa. Jona wee sị mba, na ndị a dịzabụrụ ka ha nwụrụ ime mmehie ha na ha enweghị ntị. O wee nweta mpịawa azụ. Amanyeriri ya Jona azụ n'ụlọ Jona wee kpọjee n'obodo Ninive wee jekpọpụta ya. Amaghị m ọnọdụ ịnọdụ ya. Iso onwe na ndị na-enweta mpịawa azụ n'ụdị dị iche iche. Mpịawa azụ gị nwere ike iso site na di gị wee na-eru gị aka. Ọ nwerekwara ike isi na nwunye gị. Ọ nwekwara ike isi na ụmụ ị mụrụ. Mpịawa azụ abụghị iwe jee n'ihu ọrụ gị, maka na o nwere onye n'idiri ka ikwubiere ya okwu ka udo obi wee dị, ka chi dị mma wee dị. Onye na-etu a, ọ bụrụ na
ji ikwubi ya okwu n'isi onye na-etu a onye a mewere onwe ya ka akọrọ ha akụkọ. O nwere mmadụ na-nwere ike inwe ofu nsogbu ejekwa onye nwere onyinye onye akpụrụ okwubi okwu n'isi mmadụ na-abụọ ofu onye adị mma nke onye nke ọzọ ama adị mma. Ihe ọ pụtaghị abụghị ike onye akpọrọ ọrụ akwụkwọ, kama na ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubiri onye nke ịbụa onye enwetaghị ọgwụgwọ na nsogbu ya. Ọ bụrụ na ọ daruo n'ebe akwa na-asị Chukwu okike kere ihe nke m ji wee dịzi iche na ndị ọzọ enwerechago onwe ha na-ebe arịrị, ịgwa bụ onye akpọrọ ọrụ kwesịrị ije n'ihu ọrụ gị ka ị wee nọrọ wee zute onye na-edu ala mgbe mkpa wee kwubie okwu n'isi ndụ ya ka o nwere onwe ya. A ga na-abịa na-apịawa gị azụ, ihe eji apịawa gị azụ bụ ka ije n'ihu ọrụ gị ka ị wee kwubiere ndị na-edu a n'ebe akwa na-akọta okwu ka e wee ọnya bụ ihe ị kwesịrị ime. Ịnọ n'ihu ọrụ gị ị ga-agwana ntị ihe ndị mmadụ ga-ekwu, igere ntị ihe ndị mmadụ ga-ekwu, gaa n'ihu ọrụ gị maka na ọ n'ihu ọrụ gị ka ị ga-anọ wee n'ude. Ị gaa n'ihu ọrụ gị ka o wee gaziere gị. Ka anyị dobiri ebe a anyị ayọrọ ya na nkwa wee kene ndị afọrọ anya chi nke ndị nna nna anyị ha, chi nke ndị mgbe ochie, chi ahụ nke bụ na etu ọ dị na mbido ka ọ dị ọbụnaghị ruo ugbu a. Yes, Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọnya bụ the only one source of power that radiates to the entire creation. O nwere ike ọbụla na-abụghị site n'aha ya, o bụrụ ike ọbụla na-abụrụ site n'aka ya. He is the source, he is the beginning, and he is the end. I can tell you for fact. However, onwelu ndị angel nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi, ndị ahụ ka anyị kpọrọ entities of powers and elemental beings. Yes, ndị a niile nọ ka na earthly prototype. We nwere ike ịkpọ ha the ministers, governors, local government chairman, and the even councillor. They are all agents of government. Etu aka Chukwu okike si wee nwee nke ya. The principalities and powers. You can call them 9 choirs of angels. You can call them any name. You can call them Amadio. You can call them Udo. You can call them Ogugu. You can call them all the elemental beings down to elemental beings. All of them are angel and Chukwu. Makana, their function is to the glory of God. They come across man and they are doing their work. Sometimes they come across man. But their work is for the glory of the Almighty, the creator of the whole universe, the unmovable mover. Yes. N'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ ka mmepe ya anya, let the bandage fall so that you'll be able to see clearly how things work, like I always say. N'ụbọchị taa, ndị niile studygoro ihe dịka religion, human relations. Some of them may as borrowed course. Here, Masaro ATR, Africa, even in universities. Yes, there are some courses you will study, you come across this topic, this lecture, Abolo ATR.
African traditional religion. Yes. And they study human relations. It's a broad course. Now, coming to the proper lecture. Get able ATR. ATR is African traditional religion. Usoro okpukpere. Yes. Usoro okpukpere nke ndị ala anyị. Nke a chịkọtara wee harmonize ya. But I want you to know, but some people in Nigeria don't know that name was something of that nature. Yes, Odinana is a movement. Odinana bụ ụzọ ndụ. Mana n'usoro okpukpere ọdịnala ndị na-efe naanị otu chi. Ndị abụrụ ndị na-ayọ n'aha Jizọs. Ndị kwetara na ha ga-ayọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Biko na anyị kwenyesi ike n'ọdịnala. Mara na ọdịnala, the gods of the old, the gods nke ndị nna nna anyị ha. Even the ancient books, all the actors mentioned in the ancient books, none of them asked in the name of Jesus of Ndokobia. And all their prayers was answered. Yes. Mana the greatest slavery enwere n'ụwa taa bụ na ndị anyare. They are too smart. They succeeded in cowing us, as in hypnotizing us. Let me put it this way, or deceive. And making us to believe that their chi is superior to our to chi nke naiha, which is false. Yes. They succeeded in making the rabbi, their son, Jesus, to be as the greatest, like the Chikachana, by our organized word called Bible has been severely distorted. They slaughtered a lot of things, human input, in order to use it to cow we Africans, especially. Now they are telling you that no one is home yo na bro na hachiha. If never know any front and back, it is him before. But I go wiser now. Yes, you can say that again. I'm born again. Yes. I'm going to na my root. You know that? Yes. Once there was a time I did front and back more than go. So can go out here, man. Mba na-agwa gị na chi n'ọtụ n'aha Jizọs ka ọ ga-abụ ihe ịyọta nọ n'aha Jizọs ka ihe niile na-eme na nsogbu niile ga-ana nke nwa nke ya eme n'aha Jizọs. Wee jụọ ha, a highly respected business mogul in Nigeria, Aliko Dangote, ọ yọrọ n'aha Jizọs. Ọ dọrọ n'ogo dị elu. Okay, I'm adding why I repta. Then the fourth richest man in the world, in the person of Mark Zuckerberg, the founder of the Blue App, the Facebook, and other social platforms. Yes, Oyonnaha Jesus. Hey, even the world richest man, Oyonnaha Jesus. I told me mention Mbata China. Mbata China. I can tell you even this Android phone you are using is Chinese. Some believe in practice Shintoism, some practice Hinduism, some practice mention them all. Are they Oyonnaha Jesus? But they're smart enough. They receive variation. They receive inspiration to create wonderful things like smartphone. Even the people, the manufacturers of the iPhone, the father of them all, the Japanese, and they young us in the name of Jesus. Even the Toyota manufacturer owners, did they ask for the inspiration in the name of Jesus?
Name them Honda, Mercedes, all of them are high on Jesus. One day, real front and back. Then the rocket science, then visit other science, visited the sun, they visited the moons and rest of them, other planets. Did they ask in the name of Jesus? One day, oh, in inspiration and the how things work in creation has nothing to do with the name of Jesus. What it means is activate their inner spirit so that we connect with the spiritual realm where the whole fountain and radiation comes from, and you will receive radiation, and you will receive inspiration, and you will be able to create things. You don't know how things work. That's why you think that you can ask in the name of Jesus. So whatever testimony you said you are giving, you are having your I can tell you, I have been to India. I speak even Hindi years back. I was in India year 2003. I've been a very long time. And I hope by His grace, maybe next year I will still create time. My problem is time. It's not even what it takes. Take great time to have some vacation. Maybe next year I will create time to have some vacations, maybe in some part of Asia and some Africans. Then from there I will be able to visit the temples once again. And yes, I have intention of visiting some of these temples once, maybe next year. Because my program this year is already tight. Now, what I can tell you that whatever is in our testimony, on whatever, just name them. Just keep naming them. Name all of them. Those things is no miracle. On the men are Hindi. The Hinduism, the Hindus, the Hindu people. The part is Hinduism. How they get the same testimony. How they get the same testimony. I can tell you that testimony. Now, we're going to so special about this year, Jesus. Anyone in front and back. Here you have a questions. Now, coming to our topic today, African traditional religion. Africa. I took my time when I was in India to study the way of worship. It is down on me that na usoro obere ha na usoro obere anyị bụ very similar. How Waluchi, the gods, they call them gods. The same way we Africans call them gods. It will interest you to know that region Obodonda, na African and Asians have some certain things in common. Yes. You know why? The woman that served Abraham and his wife Sarah, called by name Hagar, used to be their maid. Mgbe Abraham amụtabara nwa duto ọnọdụ dị anya n'ebe ọ nọ. Mgbe ọ bịara Afrịka maka ọgwụgwọ, agwọcha ya ọ dị oke. Nwunye wee gbanye esi ya ngwa tesi onwe gị n'ebe medina ya Haga. O wee mee Haga wee dị ime wee mụta onye a na-akpọ Ishmael. Mgbe ọ fụdị na Abraham na ọlụ, o wee si ya ngwa o wee bezie na nke nyanwa wee nyanwa dịkwa ime nke ya, according to the ancient stories. Mgbe Abraham mgbe a na-amụtaziri nwa nke ya, mgbe ahụ ọ bịa gosibezie the African daughter, our sister Haga, na ọ bụrụ onye anyarị. O wee gbaa izu ọjọọ ka a chụpụ ya na nwa ya n'ime ịkpa. Ma Chukwu Okike is one. Ndị India kpọrọ ya Bagwam. Ndị Igbo kpọọ ya Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Chụpụ ya na nwa ya n'ime ịkpa towards the east. Mgbe a chụpụ ya na nwa ya n'ime ịkpa anwa, mee probably ka anwụfuo. Chukwu Okike wee mee mmiri wee gbapụtawa n'ime ịkpa ụmị.
kpata makara na ebe achụrụ ha na-akpọrọ nkụ mana Chukwu oke mere si na ndị a ụmụ ya mmiri wee gbapụ Ishmael anwụfụrụ osi Ishmael wee si ebe a wee multiply ya. So you can say that again. Now Asians and African has connection with the blood of our sister Hagar. Yes. So ihe na-achọ ịkọwalụ gị bụ anyị na ha nwere something in common na ndị anyarị. So ihe mere n'obu na ndị anyarị a wee chọọ ka ha dominate ya, wee chọọ ka gbuo ndị ọwụ na akpụ mbụ. Man, Africa, we didn't believe. When I was in Asia, I took my time to study the way of worship. Ha nwelu mmụọ dị iche iche nke na-enye nwa, nke na-enye amamihe, nke na-enye knowledge, and so on and so forth. Etu anyị tinwekwa ya n'ala Igbo, the god of fertility. Anyị nwere akwari, anyị nwere ogugu, anyị nwere udo, anyị nwere amadioha, anyị nwere ụlas. Etu a ka ha si nwere the gods. However, how was the gods? Walking on with the unmovable mover, the creator of the whole universe, called Bagua. The same thing that I see when I need. So, how I believe can and I need the gods one day Angelum Ketch, they did to Kuna mothers. So, if what I can do, by imposing their own God, we better have to we after our own, therefore making us their slave forever. So African traditional religion is the organized body registered by government. Manager can call you sorry. He got to hear my. Oh, the colonial masters and Arabia and Achiani. Here you have digress here before can call Alagi. He got to hear Melon. Damirai, Merai Tate. Aturon can you call Alagi and Damirai through the time of slave trade. Hamirai. Father, come here, Merudia. Nkowai Haji, slavery, Hammer in Africa. Hane go Munai. Ndan Nagwage, they are businessmen. They came with the missionaries. Missionaries, the CMS, the Roman, the RCM can never say that how they are aware that those missionaries that sponsored their trip to Africa. Some of these businessmen is the one sponsored their trip to Africa. They are moving hand to hand with the missionaries. They use the missionaries to get access to our hinterland. However, the government them convince when some wicked evil. Yes, yes, you can feel American and Devil. Yes, nation book to show you that even wicked mind they started from time immemorial. I will not tell you no more for foreign did wicked and well. But I will go and get a see where I get to Canada with their wickedness by essay. No, now a spade is a spade. Never indulge in anything you make it a matter. You know that? So on the Anyaria, they convince some of those wicked uncles that they can sell somebody as slave trade in order to enrich themselves, make more money. So they are the ones that brought corruption. Because in law, if you want to sentence a armed robber 10 years, the person that buys stolen goods should be sentenced more because he is the one that is motivating the person to keep stealing. You know? So the how I wouldn't warranted Nanaya, how about one day Madok, Hallelujah, Caribbean, black nations, and the rest of them, and rest of them, and rest of them, Jamaicans, and rest of them. Do you know what they did? They make hell of money. They brought their businessmen, make so much money they made. They use some of them to buy these oil companies you are seeing in the olden days. Ademekusi, the city of Liverpool, how the founders of Liverpool made money from the money they made from the sales of slave trade. Now we African from slumber. We should demand for restitution.
reparation. They are mpu. But omo and the baye ma mpunda melo. You deny every English name. Me, Ogbuefi Eze-Ana Ugochi to they deny my English name since. Fanketa. You yes, my English name is Paul. If it interests you to know. But I don't know that Jaffa. You if I see a way I will be able to remove it even from my BV and I will do that. You area front and back. No wonder our forefathers, the early founders of Igbo nation, rejected it. In the person of Dr. Nnamdi Azikiwe, he rejected the name Benjamin. It will interest you to know that his English name is Benjamin, but he rejected it, saying that I have a hanketa. And considering the fact, the we treat animals, the humanizing condition. Oh, they made us to pass through our forefathers. Huh? Mazin Bono Jike. These are great Igbo men that rejected the English names. I can tell you myself, I rejected me since you were mal. You know that? Here na check one again and that I forget ya. A halfway daza chinyalo, a halfway daza chimwendo, a janaza morin, game my emblem of morin. For any man as a bush, for an aza Toyota, for an aza Honda, for an aza, then when it's wafa. When I can't go down come that day. Yen na check one again. I did too much. Only by Ihamerai. They are the ones that encourage some of our people, convince them to engage in those slave trade of it. Ihamerai Eduka. So after Cambridge and cars, that one is not enough. However, my kekanke. I'm going to him. Habia in the name from Abian Odina Habia as missionaries in 18th century. From there, Habia colonized by the ammunitions. They are suppressed the war about my Bini Empire, my empire. Monanri was once an empire. They crumbled those Igbo empires. Conquer us, they conquered us. Not without fight, we fought. But because some of us don't really understand how things work, we surrender so easily. They rule us. And their intention is to making our economy back to their land. Anywhere they put railway at that time is where mineral resources was located. Their intention is taking all our things back to develop their nations. That's what they did. And let me come if I can go out my well form African traditional religion. Ihe mere n'ọbụ na enwere ndị a na-akpọ gold miners, ndị na-egwu coal n'Enugu. Ndị na-egwu coal. Mgbe a na-egwu coal na Nigeria during the colonial masters, at a stage, ihe a na-akwụ ha n'ụgwọ ọnwa dị too small. To the state that some of these gold miners started the stage protest for increment in their salary. About that COVID. Here happened in December 12th. I've forgotten the year for now. Oh, yeah, but the African traditional religion they celebrate here about 12/12. However, now and all one protest for salary increment. Immediately, majority of them died. The level then was like, we was Ndoko Anyare. Ndoko Anyare no mba CMS, RCM, and the Methodist. Ewe yo hasia, bianu nye na aka, ke nye umunna anyị ndị a. Ndị nwụrụ ọnwụ oge eru maka ihi na ha na-edemand maka ọdịmma ha. Salary increment. Do you know what will happen? All these three major churches, they decline to bury them. You know why? Yes, because for them, they believe that these people protested against government, which is in Daniel. This thing is that
they don't want to offend their business partners, the government. They still want to be in good book with the government. For them, because they had a protest against the government. So they refuse to bury them because they want to remain in good book with the government. So you can see that all the Mpiawazo and suppression and the ill treatment they meted against we Africans was a planned business and planned deal between Ndanyare and the missionary then. You can see it. How ended and where I'm off. Now, you know, for Rajikana, Torano, Yotaria, Hana to Refi. I have they refused. Is the then more than it is obvious now these people don't want to bury our brothers. Now, Igbo, they buy West no. If that is the case, it shows that these people don't really love us, including their so-called missionaries. This elder statement, Igbo then, where gather, Naba, where side over here, what where there's a mass burial. One day now, one or two from Doha, Maki in a protest, Makodema, a salary increment, then I book code. Natalia, good time where hope for fair. Where hope for fair Africa, South Africa. But that was away dear. Today, I celebrate 12/12. It will interest you to know that Ogbuefi and Ugochi is a proud member of ATR, African Traditional Religion. Abroni so Nandine some na social media. Okay, from last year, December 1, when celebrating my birthday, my fellow, the new living house of Ogbuefi and Ugochi, and when Balo Falo also Eze-Ana. This 3 things was celebrated in December 1, 2021. If you watch that video, on my YouTube channel, that video, and the African traditional religion. Ndị nchụaja ha at least mmadụ na-abụ na ya wee sonye n'ofufe ndụ achụrụ n'ụbọchị ahụ ọnya bụ ya bụ ofufe ido ofufe nsọ na usoro Afrịka bụ mmemme eji wee mepe ya bụ ceremony anyị mere na December 1. Get on my YouTube channel, you can watch it. Nke ahụ apart. This year, May 22nd, ụbọchị anyị celebrate kwalụ ezumezu mmụọ nọ na Ugochi tụrụ na temple just few months back. Gaa na my YouTube channel chọọ ya. Ị ga-afụkwa ya bụ mmemme na ụka akalụ nke ọ bụ ndị onye isi nchụaja na African Traditional Religion, otherwise known as Guardian Religion. Guardian Religion bụ ndị na-efe naanị otu chi bụ Chukwu. Ya bụ Guardian Religion. Now, ị afụkwa na ọha nwadekwara ofufe before mmemme ndị ọzọ ma other masquerade agbabazie. Ịghọtara ya? Achọ nka nkọwala gị maka ọtụtụ n'ime ụlọ agbọrọ anụbọrọ for the first time na-enwelu ndị ha kpọrọ ATR, African Traditional Religion, is organized and registered Odinana body. Now let me tell you what happened. And the ethics were matter basalo this organized religion. Now what African Traditional Religion. Echefuna, before making this program, ma akpọrọ all the stations ebe niile nwere ofufa ụlọ nsọ ofufa na Nigeria. As we start now, especially in the southeast. Now, however, na since then, ndị nna nna anyị ha wee wuo ofufe wee nye ụmụnne anyị ndị a. Ofufe a wee dịrịkwa all the way registered. Message in modern time.
were renew queer in modern days. Renew queer. Nke renew queer about 71 years ago. Nke renew queer. Nke na gwa nkita. Wakpolo ATR, African Traditional Religion. Then otherwise known as Guardian Religion. Natalia? Ka ngwa ga ha fa ejego, mana nwere ike mara. Guardian Religion nwere ndị nchụaja. Enwere ndị nchụaja of various ranks as in level. Maka na enwere priest, enwere high priest. Wee gbagobe. Enwere senior high priest. Natalia? Ụbọchị mepere ụlọ, the priest in charge or if the session was there live in my house. But say me nya wo member on nne ma na anu ya. Abore ya. No rifte. Di ofufe, unu ofufe nso di na efenya bụ otuchi bụ Guardian Religion. Di na rifte. Ọ bụ na ibu ịma rifte ọfụma. Nwere ebe a na-akpọ Nkwọ Edo. Nkwọ Edo Orifite. Nkwọ Edo abụ ebe our deity. Nne nwanyị Edo. Ọnya batara eji akpọ Ana Edo, the land of Edo. Ana Edo, ya afọ onye tiri egwu sịrị, Ana Edo anyị bụ ụgwa. Those egwu ahụ etiri mgbe ochie. I think Osadebe also. I think Osadebe Oliver the Cook wetiri ya egwu. Now, Ana Edo social club. Yes. Ana Edo are comprised the Nnewi, Oraifite, and Ichi. Obodo taa bụ ofu nna ji ha. And obodo taa nwere arụsị karịsịrị arụsị eji hiwe obodo a akpọrọ Edo. So onye mata eji akpọ the land of Edo. Even na Nnewi afọ Agbo Edo market, Agbo Edo market, ebe enwere spare parts and motorcycle spare parts now. All the forest of that Edo. Okay, boy, Abo forest, Edo. Oh, yeah, but aside, the side didn't know within the name as he got up from the Naza, Edokwe, Edoka, as son him. Edo wouldn't know one. I don't say, they wouldn't mother, no, I was in that Edo, you agree. I'm very common. So I'm not a quarrel when I do about what I will do. See the shrine of the deity Edo. Then you see the African traditional religion. They are the same compound. The African traditional religion Odinana. The house could be just beside the Edo. I thought I got Newi, Ije na Newi. Only ebe Edo. Yes, Nedo na Newi. No, arụsị karịsịa akarịsịa ebe Edo dị na Nnewi n'akụkụ ya ị ga-afụkwa ebe alụrụ Guardian Religion ụka ọdịnala. So ọdịnala nwere ụka ihe na-achịkọwara gị ha abụ why I was inspired yesterday to give this lecture. Yes, and menye this lecture because o nwere ọtụtụ ndị mmadụ batara n'ọdịnala mana ha na-asọ isi ha mara where to stand and where to go. Ụfọdụ uche na ọdịime ọdịnala just end with gị nwe ije na be dibịa gbara gị afa ịlụ ọlụ obe. Yes, ọ bụrụ etu a ka ọ dị is beyond that. Ọtụtụ n'ime ụnụ ihe batara ụfọdụ n'ime ụnụ ji agba ụkwụ na abụ ije na be dibịa arụcha alụ ọlụ ihe ọma mere gị jekwa n'ụlọ ka jenye ekele ihe iji eme ewu niile eche n'ụbọchị ọya abụọ ọgwụ na ịpas ya on ka ndị ụka bịakwa agha ọkwa eziokwu. Nwanne echezi na etu anwa enwere ụka ọdịnala a na-akpọ Guardian Religion, African Traditional Religion. African Traditional Religion ụka ọdịnala ụfọdụ na-akpọ ya ụka ọfọnogu, otherwise known as Guardian Religion. Mee nkwagharị n'ebe ị nọ emechaa before mechie program ma akpọrọ all the stations e nwere from Lagos to Abuja to that South East to Aba to all the states ma akpọrọ ya now. Yes, ka ofu kwesịrị ịma. Then ihe ọzọ na-achịkọwara gị bụ na African Traditional Religion ejego fa karịa ka ị maara. So ọ bụrụ na dibịa gbachalụ gị afa
ị nwere ego eji alụ ọrụ mana ị chọrọ ka ị na-eso n'ofufe ka ị na-ewulite mmụọ gị ma ọ bụ na-arụsigolu gị ọrụ, but you still need to keep on the tempo, you still need to keep the momentum, you still need to fraternize with ndị gị na-efe otu a na otu chi, nwee ebe ị ga na-eju ofufe. African traditional religion worships on Sunday. Sunday nwere ndị nwe Sunday iche. So every organization and religion can decide to be worshipped on Sunday. So African traditional religion worships on Sunday. Especially most stations worship from 9 a.m. 9 a.m. Aka an ma chikwa ụnụ amụrụ ka anyị si kwado na mgbasa ọdịnala nke ikpeazụ a. Anyị kwadosiri ike. Ụnụ amụrụ ka anyị si kwado ka m gwa gị. Ije na big stations n'ọdịnala African traditional religion na ATR. Anyị na-enwe children classes for children. Ị ma etu agha ndị ụka ọbịa si wee bata wee rie anyị erie site n'ime introduce catechism. Yes, ime introduce Sunday school. Etu agha ka ndị ọdịnala si kwado na nke ikpeazụ a. Ọ na-amụrụ ka anyị si kwado. I can tell you. A na-enwe children classes. Ị nwere idea? Ama na ị nwere idea. A na-enwe children classes. Enwesịa children classes, enwe store stations ị ga-eje, enwe student mgbe ofufe na-aga n'iru, enwe ebe wepụtara for children classes, nwee ndị moderators ndị na-akụziri ha nkụzi ọdịnala. Anyị kwadosiri ike na nke ikpeazụ a. So ebido ofufe ije some stations like Oraifite ije rural area, right? Mana ịbịa na Oraifite station, anyị nwere musical band. I nwere akụrụngwa egwu, anyị nwere piano, anyị nwere this Yamaha piano. On a very good day, anyị na-ayọ nkwa, ịghọtara ya? Oge eji eto Chukwu okike, ịghọtara ya? It will interest you to know, ọ bụrụ na ị nwere call, yes, ọ bụrụ na ị nwere ọgbụgbọ oku dịka onye nchụaja, mana ị nwere ego ihe eji wee bido usoro dibia, maka ibido dibia na-erikwa ego. Yes, ibido dibia na-eri ego because of you have to put on your own structure, you have to do registration, you have to do other things on your own. Register with the government and the rest of them, you have to do it yourself. Mana ọ bụrụ na ị chọrọ ịchụ ịbụ onye nchụaja as a guardian priest, onye nchụaja nọ na under the harmonized ọdịnala platform bụ African traditional religion, ị ga-esi n'ụzọ dịta wee jere Chukwu na mmadụ ozi. Enwere some of my friends nkwadogoro ịzụ now they are pass through that process. Now na that African traditional religion, ọ dịrị gị oke ije ọzụzụ a na-azụ ndị chọrọ ichi ya bụ as a priest ọdịnala. Now a pass through normal process. A pass through normal process. Broad and from there, a priest and so on and so on. A station. A Ghana akuzi bronye nchwaja na station. And go platform. Now that stations no one will give one nchwaja na ebanwa. After KMHL Oden, yeah. Now, a bro onye nchwaja na station. So you need those any platform or we rule all more government registration and whatever. You need those, yeah. Because in order to go under the guardian priesthood. Ndị a bụ ụka ọfọ na ogu. Anyị na-atụ nzu, a na-atụ edo. Anyị akọwalụ gị ọnwa ọbụla, ihe ọnwa ọbụla dị presente na Igbo. Kọwalụ gị etu ị ga-esi na-emedo ihe dị na chi gị, ihe dị etu esi emedo ihe ọdịnala. Ije dị ụka na-agwa gị ofufe, ị ga-adị surprise. Ọ bụrụ etu iche, ị nwere ike iche na ije ya ọ dị ka be dibịa, mba. Ije ya, you will like it. Ụka believe na total ọdịnala. O nwere ihe niile a na-eme n'ọdịnala Igbo adị eme. My child dedication, everything, normal, using ordinary method.
It will interest you to know. Imagine na Odinana Igbo. Ejego fa. Agwana ngine enwelo. Enwoga akwụkwọ na-agba Holy Nkomi. Holy Nkomi. Holy Nkomi abụ ịma na ndị ụka ọbịa jede New Testament of their telling their own story, the way they want to impose their things. Welu letter Paul delu ndị Roman wee bịa na George anyị ndị Africa. Na Paul odejara ndị Ephesus na ndị Corinthia wee bịa na George anyị ndị Africa. Ha dechazie wee jee na ancient book, Old Testament, will pick some certain things of the hatchel, make some distortions, merge it up, or a Bible. Mana enwelu our own story, kowala our own story where we started from the ancient book to our present time in Odinana Igbo, called Nkomi, Holy Nkomi. Yes, Holy Nkomi is a spiritual book for Odinana lovers, for Odinana adherents. You know? So, upon a Holy Nkomi, I can tell you before the end of the program, my phone can you give the list of the stations I want in Nigeria. My Lagos, I think I went 2 stations in Lagos. I want in Abuja, I want in Nasarawa, Maraba, I will call all of them, you will hear it. So I want to be Holy Nkomi. Can go again twice equal and keep as well. Holy Nkomi, I call Henry equals Rema Basalo Odinana. Yes. It's a holy book. So, also Bible, holy book, and so many other holy books. Now, minus that one, that Holy Nkomi and will English and Igbo. When I'm not going to keep as for Nkuzi Odinana, Holy Bible, that is holy book I call Nkomi, in English and Igbo version. Because when I put the second and keep as well. I'm going to mono. When I'm not going to my Odinana evangelism. Minus that one, I will him book. Yes, I will him book. It will interest you to know also. Now, in the English book, well, English and Igbo version. Onwelo ihe ọbụla a na-eme na Odinana Igbo ịbata na Guardian region ime and ọ ga-adịrị gị easy because they help you to train your spiritual mind gradually ndo nke mmụọ ga na-agbagota without going to spend na ego much. Enwere ike agbasịrị gị afọ nwere ego iji alụ ị na-lament, stop lamenting. Ihe problem gị when you don't know how things work, ihe ga-eme bụ ọ bụrụ na mgbago elu na iweta m stations akpọ ọnụ gị stations ebe enwere Guardian region na the whole Nigeria. Check nke dịrị gị nso. Make our time one day. Make our time one day. Ka i visit ye ofufe. Nke bụ eziokwu bụ na i visit ofufe ofu mkpụrụ ụbọchị ebe anwa, you will remain grateful to Ogbuefi Eze-Ana Ugochi. You always thank me for giving you this insight. I'm a multitude, some of them are my followers. Today, here's going on where no mark against Guardian region, and they are going it today. I can tell you, Ogbuefi Eze-Ana Ugochi were a strong member, a strong supporter of Guardian region. And no usoro ubere na achịkọta ndị ọdịnala niile ọnụ in harmony. Ka nkụzi niile wee bụrụ ofu. Ịma problem enwere na ọdịnala nke ikpeazụ a. Enwere ọtụtụ ndị mmadụ that refused to go pass through training. Enwere ọtụtụ ndị mmadụ abroad ọdịnala ka ha na practice. They are just spiritualists. Ụfọdụ na practice, ụfọdụ nọ into occult one thing or the other. Then ha bezie in order to get followers, they twist it with Odinana. They try to twist it with Odinana. They are doing half Odinana. They are doing half spiritual work. As a spiritualist, not as a core Odinana person. Therefore, confusing a lot of people. Oh, yeah, but I need for some certain things. For the way I say, now so now job have problem. Let go. I want them know into so many things. They are need so many things. It means you have confusion because they want to harmonize their body. Because some of them don't want to join harmonized body. Man, I want to join a harmonized Odinana group.
I'm inviting you to join Guardian Religion. Guardian Religion has gone far. Guardian Religion have built stations all over Nigeria. Do you know even the stations Guardian Religion would be in Anambra State is as big as cathedral. As big as cathedral. So just give me 2 minutes. Let me go upstairs and bring. I don't know how we can all the stations Guardian Religion on here. Huh? Nalokwana kan na-eje nka ka anyị na-ayọtụ obere egwu ka wee gbadata agazie. Yes, ka anyị dobiri ebe a. Enwetago m ihe m na-achọ.
ihe abụ branches ebe nwere Guardian religion. Ihe abụ branches ebe nwere Guardian religion na the whole Nigeria. Ka ịghọta ya ya egwu African traditional religion. Ka ị malụ nke dị gị nso ijebe Guardian religion, a ga-akụziri gị usoro ị ga-esi na-esonye na-eme ihe ọdịnala ọma agbaji gị aka. Ị ma na o nwere ụfọdụ ihe nwere ike ị na-enye gị nsogbu, ọ bụrụ ihe agbachara gị afọ ị ga-alụ ọrụ mana ị nwere ego. But I can tell you na o nwere some pious devotion, charitable work and the joyful activities you engage yourself in. Gradually, having been committed and convinced in Odinana, before you know it, mmụọ ndị a na-agba ụgwọ will subsidize. Emma, without going with this spend the ego. Emma, be religious, as in be active. They activate, join ofufe nke ụmụnne kwere na otu chi na-enwekọta ọnụ. By that fellowship, we help each other to grow. Gentị, ọ bụrụ na ị nọ ihe abụ Guardian religion stations in Nigeria. Anyị nwere nke mbụ, anyị nwere na Abakaliki. Ọ bụrụ na ị nọ anywhere na Abakaliki mana ị bụ onye ọdịnala, mana ihe na-eme na ndụ gị ghọtazighị ya, ị nọ na Abakaliki. Yes, ọ bụrụ na stations ndị a mkpọsịa ya, ọ bụrụ na ị chọrọ ije, then ihe ị ga-eme chaatị na WhatsApp m 08057837672. Gwa m na ị chọrọ ije nụ ka m nwee ike wee nweta direction, that is in the exact address of your location, wee nye gị. Mana ihe chọrọ ịkpọsigodo awụ ka ị magoro obodo dị Guardian religion dị na the whole Nigeria. Enwere Guardian religion na Abakaliki dị na Ebonyi steeti. Enwekwara ya na Abịrịba. Enwere na Abịrịba. Abịrịba is in Abia State. Enwekwara ya n'obodo a na-akpọ Aba amam na Imo na Abia State. Enwekwara ya na Akpụrụ, I think Akpụrụ Anambra State. Yes. Enwekwara ya na obodo a na-akpọ Akwa-Ihedi bụ na Anambra State, I think Nnewi South. Akwa-Ihedi. Yes, Akwa-Ihedi bụ I think Nnewi South. Enwekwara ya na Amichi bụ Nnewi South. Enwekwara ya African religion na-agwa gị dị na Ehi Road Aba dị na Abia State. Enwekwara ya n'ebe a na-akpọ Ekwe a dị nke n'Imo State, either Imo or Abia bụ Ekwe. Ndị nọsaịdị amadogo ebe nne Ekwe. Enwekwara ya na Anambra State ebe a na-akpọ Ekwulọbịa. Onye ọ na-abụ onye Anambra State ama na o nwere ebe a na-akpọ Ekwulọbịa. Ọ dị na Ekwulọbịa. Ọ dịkwa na Ezi-Nifite Agwata. Ọ bụrụ na iwu onye nọ na Anambra State wute na Agwata area, ọ dị na Ezi-Nifite Agwata. Ọ dịkwazị na Ezi-Nifite Nnewi. Ezi-Nifite Nnewi, ọ dị ebe anwa. Ha nwere nnukwu onu nka dị ya. Ọ dịkwazị n'obodo a na-akpọ Ichida dị very close to Oketiti. Ọ dị ebe anwa. Enwekwara ya n'ebe a na-akpọ Igbere bụ na Abia State. Side Abịrịba, I think. Side ya ka ọ dị. Enwekwara ya n'ebe a na-akpọ Igbo Ukwu. Yes, Igbo Ukwu wụkwa within Oketiti and Igbo Ukwu within Oketiti and Ekwulọbịa. Ebe a ka Igbo Ukwu si wee bịa. Ibụrụ onye within Igbo Ukwu, ọ dị na Igbo Ukwu. Ọ dịkwazị n'ebe a na-akpọ Ihi Ala. O nwere ezigbote onye ọkwụ aka m. Oge mbụ anyị na-akpọbu ya Ihe Ala, mana ezigbote onye ọkwụ aka m bụ onye Ihe Ala bụrụkwa ọgọ ngọkọ m sị na Ihi Ala. Ọ dị n'ihi ala. Ya Igbo amaka. Ọ dịkwa n'ebe a na-akpọ Ihodimeze.
I know how about that is our family that I think no Imo State. You hold the meze. Otherwise, na Anambra ebe a na-akpọ Isu Ọfịa. Isu Ọfịa dịkwa within Igbo Ukwu side. Ọ dịkwa n'ebe a na-akpọ Abuja. Ama m station ọfụma maka na ebe station m ebe a ka m si bido ọdịnala. Ọ bụrụ na ị chọrọ ịmụ gbasara Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Problem ọtụtụ ndị mmadụ nwere bụ na you are following so many people on social media. Therefore, you are getting yourself confused. It will interest you to know mgbe m bidoro ime ọdịnala. Abido m ime ọdịnala bụrụ dibịa. Ebidogoro mmebe ọdịnala for years. Mgbe a na-eme ọdịnala, anọ m na Abuja. Yes, mgbe m nwetara conviction a, anọ m na Abuja na-emegode mechadogoro ọdịnala si onye ọdịnala. Tinyere m ya ezumezu sizie mba na iwu na mma nata be nna mbịa mee dibịa. So mgbe agha nọ Abuja na-eme ọdịnala, ebe nna worship mgbe ahụ na Jabi. Ọ bụrụ na ị nọ within Abuja and you are my follower, one day pay attention to Jabi. Ebe ọ dị na Jabi wee ebe m ọfụma bụ opposite Ukraine embassy. Opposite Ukraine embassy. O nwere plaza ị ga-afụ opposite Ukraine embassy. Ebe a na-ebe glass, assorted type of glass. Yes, assorted type of glass. That plaza is popularly known as UOO Plaza. Yes, UOO bụ Ohamadike na Guardian religion. UOO, one of the founding members, is a very wealthy man and a very high spiritual man. Yes, that Guardian religion Abuja Jabi branch, a kind of upstairs. Yes, or the opposite Ukraine embassy. Yes, on what was it or the John within Abuja Chijen of your he let me know. I can even give you the number of the priest. And also I will capable people not there. Yes. Even former House of Rep member is also worshiping there in the person of Honorable Abalonye Ukafo, or one of the patron. So that station, Abogo station, I will call Mado Deka Dr. Igbo. Yes, or is an optician. I think what he had away and then after Makaya, yes. So all of there. So when you're within Abuja, it's your region, African traditional religion. I can tell you, you will like it because they will help you to simplify this ordinary worship very easy. And when a priest, more was a priest, you come on your chuaja, you got fear. Where has Yeregi? Or the Goruchi, Eze-Ana Spido. Yes, I passed through that process before Mbidolo Dibia. And I will never forget the impact Umwetalo follow Nambonye Guardian religion. Proud owner of Guardian religion. And I will remain a Guardian. Despite whatever height Mbona and Dibia. Because that Guardian religion is almost my root. Yes, even no mepani is in Odinana. Organized Odinana lovers. Now, I go to Maka Abuja, right? I want to go on Jabi Abuja. After Jabi Abuja, and we'll ever about Maza then at Lagos. How will a big station there? Yes. And we'll go to Mbauku side the Oka. State Oka South also. Mbauku. I will go to Nanka was side the Agolo. Anambra State. And we'll go to Nampuru. About Nampuru. Bura the Abia State. And we'll go to Newi. Ebe dị na Nnewi we agwara ngị n'ebo n'akụkụ auto spare parts. Ebe ahụ Edo Nnewi nọ. Edo Nnewi na Guardian religion they share the same compound. Ọ na-ana Edo Nnewi ka ha na Guardian religion because Guardian religion bụ ụka ọfọ na oge ụka ọdịnala. Therefore nya de Edo share the same compound because so ndị na nwa ya ma ofu akwa. Edo Nne kenekwa ngị. Now so Nnewi agwọ ngị ebe ọ dị na Nnewi. And we're going to Nobi was another town, the neighboring town to Nnewi. So Gente,
ka ị mara mgbe a kpọrọ nke dị closer to you. One day pay attention na Victoria. Enwere na Nnobi, enwekwa na Nasarawa steeti ebe a na-akpọ Mararaba. Mararaba dị na Nasarawa steeti. Amụrụ ebe a too well. Mararaba is a neighboring town from Abuja. Yes, it's a border town between Abuja and Nasarawa and Niger, and between Abuja and Nasarawa state. Is called Mararaba. Ebe a ka ọ dị. Enwekwara n'ọba wụ na New Onitsha. Enwekwara obodo a na-akpọ obodo ukwu. Obodo ukwu dị n'Ide Atọ n'Imo steeti. Enwekwara ya na Ogbo Hill Aba. Ogbo Hill dị n'Aba. Enwekwara ya na obodo a na-akpọ Ọhọfịa. Ọhọfịa dịkwa n'Abia steeti. Side Abịrịba. Enwekwara ya n'ebe a na-akpọ Oko. Oko dị n'Anambra steeti beside Ekwulọbịa. Oko bụ ebe ya nwere Federal Polytechnic. Oko ihe mara gị ebe Oko dị. Oke afịara ahụ nchọta. Duwa na Ekwulọbịa. Oko dị very close. Ọ dị n'Oko. Ọ dịkwa n'ebe a gbara Ọdịokolo, Olokolo, oke Olokolo. Ama m na Olokolo a Ụmụahịa, ndị side Imo na ya ma sound Imo name. Olokolo, ọ dịkwa n'Olokolo. Ọ dịkwa n'obodo be nna a na-akpọ Oraifite. Oraifite, yes. Ọ dị na be anyị. Agwara m gị ebe ọ dị na be nna, very close to ebe Edo Oraifite dị. Ọ dịkwa n'obodo a na-akpọ Oraeri dị very close to Agụlụzi Igbo, that area within Igbo Ukwu side. Yes. Ọ dịkwa n'Olile Lagos. Ọ bụrụ na ị nọ Lagos, ị nọ n'Olile. Ije Olile station. Olile station dị very standard. Ebe nwetara ma ndị kwaya nwetara ịpaya uniform. Olile station gbagotara. Dị Olile Lagos ma ọ jee Masa Lagos. Iweta nke Ogbuefi later. So ọ bụrụ na Lagos, and I, under the influence of my voice, create that time one day, just 9 o'clock, be there. Kebaranya Christmas. Ọ dịkwazị n'obodo a na-akpọ Ọzọbụrụ. Ọzọbụrụ wee neighboring town to Oraifite. Ọzọbụrụ bụ after Oraifite, isi Ọnịcha na-abịa after Oraifite ọ bụrụ Ọzọbụrụ. Ọ dị n'Ọzọbụrụ. Ọ dịkwa n'ebe a na-akpọ Ụbakala dị na Ụmụahịa. Ọ dịkwa ka ebe a na-akpọ Uburuekwe. Uburuekwe a soundụrụ as if nọ Imo steeti. Ndị nọ side ya nwa. Eji m n'aka na mkpọtara ọfụma Uburuekwe. Ọ dịkwa n'obodo a na-akpọ Ụkpọ. Ụkpọ dịkwa na Nnewi South. Ụkpọ. Yes, Ụkpọ dịkwa nso between Ọzọbụrụ and Ọkịja. Ọ dịkwa n'obodo a na-akpọ Uke dị na Anambra steeti. Side Ụmụoji. Ebe a ka Uke dị. Ọ dịkwazị n'Unubi. Unubi Womander station. Unubi station is as big as cathedral. One day, Jebama. That Unubi Abo is like single-handedly built by UOO. Nzedi Oramma. Nke Godana region. Nnukwu mmadụ. Onye nwalụrụ ya. Ọ dịkwu na ebe a na-akpọ Agụlụ na Anambra State. I think all the questions
think onwe new station ọ dịkwazi na side Abatete. Yeah, ihe ọ pụtara bụ na Guardian region nwere about 41 stations for now. You can see that Guardian region na-eme massive progress. If you got again chariku now, yes. So ihe na-achọ ịkọwara gị bụ akụzi n'ọta ọ bụgoro na ị nwere ego iji alụ ọrụ dị n'ụzọ ka agbasara ma ọ na-agbasara gị afa nwere ego ma ọ na-ịrụgo ọrụ dị n'ụzọ gị but ị na-idiri mmekọrịta nke ụmụnne ndị gị na ha na-efe otu chi ebe a ga na-agada on Sunday tụgharịa uche nwekọrịa aṅụrị ọnụ o nwere ihe dịka ya. When I was in Abuja, let me share my experience. I built a lot of friends. Back and nowhere malo otutunde timber and calibers. Back and nowhere malo senior priest Obuja. Obuja, yes, from Abia State. Now chief priest not there in Abuja station. Back and no malo ezigbo mmadụ. Onye a na-etu Ọchake is a honorable member, former honorable member House of Rep na Abuja station. Ebe a ka normal ezigbo mmadụ Dr. Igbo is a nnukwu mmadụ na federal stuff. I think ọ dịka ihe gbasara I think anya I won't say about that thing, but I'm not on the Basaranya. Yes. So, I was prominent people never. I didn't make Makandi. That for all of the Mondays and working Mondays and why. If you go in mingle the teaching, dinner for Tuchi, if you do a friendship. Some of these things, all I got a girl or Galaro, it can build personal relations with some of them while worshiping and interacting. Before that those things can be done at separate for you. I just also I am a also the real phone. What then the region bo regional Gabin on way head need a mepool or need a joke and need a meberia, they will come and assist you. So it was an enquete over so this is not Nordic I didn't go down the region Ninja Odinana Igbo now Ongani headed in Ibequa because a matter because they don't harmonize Odinana group. Careful. Now you won't enter one night. Guardian religion. I'm proud to be a member and I will remain a Guardian religion member. So upon I nwere ajụjụ n'ihe a nkụziri taa ma ọ bụ ihe nkụziri gboo send the alum message na WhatsApp 08057837672 Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gbaha m n'aha Chineke nke pụrụ ime ihe niile onye ike nyere si n'aka ya abịa ekwubie m okwu n'isi nwoke na isi nwaanyị ndị sonyere anyị na n'oge awa nke eziokwu n'ụbọchị taa si na ihe ọma ga-ememerụ nwoke merụ nwaanyị na ihe ọbụla bụ oke anyị ga-elu anyị aka na mmadụ ọbụla apụghị ịnara anyị oke anyị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike nyere si n'aka ya abịa. Remain blessed, viewers all over the world. Ya gazie na n'ọfọ ike kwadoro n'ebe m ga-anọ wee jee ozi n'etiti ụmụ mmadụ daalụ mgbe m bidoro okwu a